anyị abịala na agba nke ikpeazụ n'ihe anyị mkpụ n'ọnụ taa. Biko ọ bụrụ na ị na-abata ogbe a anyị na-ekwu okwu otu o si adịrị Naijiria mma n'ihi na asị na ihe meziri emezi a na-akpọ ya nwa mma. Anyị site n'izuụka gara aga anyị ekwuola ọtụtụ okwu gbasara ihe ndọrọndọrọ ọchịchị nke na-abịa n'afọ na-abịa abịa. Ọ bụghị na anyị ga-akwụsị ebe a taa, sikwa n'oge ruo n'oge ihe na-apụta anyị ga na-eme ka nna mara. Tupu anyị aga obere ezumike anyị na-ekwu okwu agbacha mgba asị ka agbagharịa ya, mana ụjọ rere ọnụ na-atụ unu. Ekpere anyị wụ na gịnị mere na ọ gaghị abịa ka anyị gaa n'iru. Ụwa Afrịka, ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ọ bụghị naanị Atiku Abubakar na PDP ma ọgwa current president anyị nwere Muhammadu Buhari na APC wụ ndị pati ha bụ ndị wepụtara si na ha ga-awụ ndị gịnị ndị ọchịchị n'afọ na-abịa abịa. O nwere ndị ọzọ dịka enwere Kingsley Moghalu, enwere Obi Ezekwesili, enwere Donald Duke, enwere Sowore, enwere ha dị ọtụtụ. Kee ohere chere na ndị a nwere ịmaburu ihe a n'afọ na-abịa abịa? Nke bụ eziokwu bụ na ihe mere o ji atụ m ụjọ ka onwe ebe ha na-aga bụ anyị nọ na Naịjirịa. Mana ọ bụghị na Naịjirịa, mpụta ha pụtara dị mma. Maka ọ bụrụ ma ọ bụghị ma na Naịjirịa, ndị Naịjirịa kwesịrị ijiri APC, PDP mụrụ ihe. Mana ma nke mbụ ha chere ma ndị a na-achị ugbu a ha chịsịrị achịsịrị. Ya emezie ha ka ha sị ka anyị gbanwetụ gatụ ebe ọzọ. Ndị dịka Kingsley Moghalu ha, Donald Duke, Ezekwesili, anyị asịkwanụ ka anyị maragodi ndị a ebe ọ bụ ha na-abata abata ka anyị marakwana ihe ha ga-eji. Mana ọ bụrụ na Naịjirịa ọ gaghị ekwe eme, maka ọ na-abụ otu anyị na anyị riwe otu nri na-eche njuju ọ dị anyị ka ọ bụ nke ahụ kacha nnọọ mma. Ịnwelekwana ọzọ maka ilewaghị anya ha na-ekwu okwu gaa na-ahụ na ndị a ha ji strọkchọ bịawa. Ọ ga na-abịa na-ele anya gasị ọ dị ka ndị a ha ga-emeta ya ọfụma. Mana ọ bụghị na Naịjirịa ebe a sị na ọ bụ n'obodo ọzọ masị gị a na-enwecha a sitting president gị hụ new party entirely abata megịnị were ọnọdụ. Gịnị mere ọ dịghị mfe na Naịjirịa? Ọ dịghị mfe na Naịjirịa n'ụdị na ihe anyị nwere na Naịjirịa. Ọ bụghị m kwuo ya moto m efuo, ihe nwere bụ nyere nyere, ọ bụghị ndọrọ ndọrọ. Nyere nyere ka enwe dịka otu ọ dị ugbu a, ọkwa m mere INEC chairman inaugurate. Ọ bụrụ m na-azọ ọchịchị ugbu a, elee ihe ị ga-eche? Jonathan mere Jaga appoint as INEC chairman. Jonathan ada ọchịchị. Enwe mmadụ ole dịka Jonathan n'obodo a? Enwe mmadụ ole? Ọ bụ ezi na o mere ya. Ụfọdụ anyị na-asị na o metaghị ya, ugbu a o mepela anyị n'anya. Ụfọdụ anyị o mepela anyị n'anya na o metaghị. Ọ dị ole dịka Jonathan? Iletụkwana anya gị mara ndị udo so, mara ndị chọrọ udo, mara ndị chọrọ ka emezie. Onweghịkwa onye na-emere kampen kama otu ọbụla okwu dị kwuo ya otu ahụ. Adị ole dịka Jonathan? Mama Olade, ka ihe nwere ike ikwu maka ndị ahụ? Nwanne m nwoke, ile anya na ndị a akpọgasịrị afa ndị na-apụta maka ndọrọ ndọrọ, ha nwere ohere, ha nwere ọnọdụ ịbịa zọ ndọrọ ndọrọ ọchịchị. Ha nwere ike ịmaburu ha? Ọ bịara nke mmaburu ọ ga-enye nsogbu, because na ihe mbute na-enye nsogbu. Maka gịnị? Ọ ga-enye nsogbu n'ihi na okwu m kwuru na mbụ ka na-eme gịnị, ka na-anachatakwa azụ. Onye ejiji jide mma, onye ọ wanyere orie. Ihe njiwe kwekwe nwe ihe ọzọ bụ na o nwere otu onye nwa amadi si mba ofesi wee lọta, wee kpọọ oku ụmụnna nke a na-akpọ town hall meeting, ebe ọ bụ na ihe mere obodo adịghọzi ya mma, ọganiru adịrọ, obodo gasara agasa. O wee kpọọ meeting ka a hazie ka a ga-esi ome gịnị wee tụọ ọchịchị ka obodo dị mma. Ịmana ihe mere ka ọ kpọsị okwu a, ndị mmadụ nwee aṅụrị, nwee ọṅụ na a ga-atụnyere ụdị mmadụ a ka ọ gachi ya na onye a nwere gịnị, o nwere afọ, o nwere obi n'obi o ji apụta ka ọ bịa mezie obodo. Mbọsị ọchịchị, gịnị mere mbọsị ọchịchị? Ndị mmadụ niile aha nọ mbọchị ọ bịa sị ka amenye bụ akpọrọ oku, nya bụ nnọkọ, ha gakwuru onye ji ego n'azụ, onye na-enye ha ji, onye ji jide mma, ọ na-ebenye ha ebe ka ha chefuo na onye ha ji jide mma nwoke na o ruo ebe ahụ onwe ife ọ ga-eme n'ọkwa otu ahụ si dị na mbụ ka ọ ga-adịgaba. Ndị Katọlik kwegene sekularum ka ọ dị na mbụ
ka ọ dị taa ka ọ ga-adị wee gaba. mana ile anya gị hụ na ndị a na-akpọkwa aha Donald Duke arụla gọvanọ ọwụ na ọwụ onye ọhụrụ Moghalu wụ one time deputy gọvanọ na CBN Obieze kwesịrị oge Obasanjo nọ n'ọchịchị ọ wụ cabinet member ile anya so at least onye ka ahụ wụ nke nwe Sahara onye ka ahụ wụ onye na-agabeghị n'ọchịchị before ọ bụrụ na ilecha anya ihe ndị a mgbe ha mere ka ha mere olee otu a ga-esi sị ọ wụrụ ka site na ihe ha mere mgbe ha nọ ebe ahụ lee ha anya ịtụpenye gị azụ n'ihe ga-eme ma ọ wụrụ na-enye ha nke awụ nke gbara ọkpụrụkpụ ka ihe chere nwoke Jọfọ Jidogo ịnụkwana ihe m kwuru mbụ o nwere ihe o kwuru onye ọbụla nwe ohere ọzi gịnị ka ohere gị ahụ ga-arụpụtara gị ama m na-ele anya dịka ndị mmadụ ga na-anụ mgbe ọ bụrụ na ịkpa Atiku ha maara ịkpọ Buhari ha maara ị na-akpọ Obieze kwesịrị bịa kpọwa Donald Duke kpọọ Moghalu kpọọ ha nwere ike ha ga-aghọta mana asị ọ bụrụ na otu anyị na-ebe a na anyị asị ka anyị tapịa ihe ha mere ọ bụrụ na ndị dị otu ahụ apụta tapịawa ihe ha mere oge ha nwere ohere nke ahụ dị obere olee aka ọ ga-enyere ha ịmavute nke ahụ ka nyere gị aka ịma na politiks Naijiria anyị nwa mụtara politiks nke anyị from mba Amerịka mana ile anya ka politiks anyị si wee dị tata ọ dị otu ihe a ka Amerịka na-eme Donald Trump achịbeghị ọchịchị mbụ o nwebeghị onye ọ rụrụ ọrụ mbụ ọ nọbeghị na gọọmenti nke mbụ mana ifugosipụta ndị Amerịka begịnị ebinyere ya aka n'ihi na ha kwenyere mana eweliwe nwere ihe a na-akpọ track record ile anya na ihe ndị omegasịla ọ dị ka otu enwe Dangote na Naịjirịa ọ nọbeghị n'ọchịchị before ọ bụrụ na Dangote pụta sị na ọ chọrọ ịzọ prezident Naịjirịa ile anya otu osisi from nowhere rụọ ihe a na-akpọ empire mee ihe niile ọ ga-ezikwa na o nwere ike enye onye ọchịchị nke Naịjirịa dị iche ọ bụ na ị nọbeghị n'ọgbọ gị mere o ji dịrị iche ọ bụ na ị nọbeghị n'ọgbọ ọgụ ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa ihe ọ bụ na ị nọbeghị n'ọgbọ ọgụ ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa nke mbụ ịpụta eji ada so na mba ofesi biko ewele iwe ka ihe mere ọ ga-eji ada gazie ntị ndọrọ ndọrọ ọchịchị Naịjirịa politiks anyị dị iche ebe anyị si wee mụta ya akpọzili ha ndọrọ ndọrọ nyere ọ dị iche ọ bụghị ofu ihe nyere ọchịchị Naịjirịa ọ ya wụ ihe dị iche ihe ga-eme ya ọ dị awụrụ nyere ọ ya wụ ihe dị iche ya bụ isi ka emee ya ka elewe ụkpụrụ o si eme ihe o nwekwara ike ya nweta o nwere ike ya gafee meme ya ka ụkpụrụ esi eme ndọrọ ndọrọ mana nyere ka enwe ka m gwa gị atụwe na ndọrọ ndọrọ ọchịchị dịka o si kwesị mmadụ dịka Moghalu nwere ike imeri eze kwesịrị na ụdị ọrụ ọma ya na ihe ọma nwere ike imeri mana n'otu ndọrọndọrọ ọchịchị Naịjirịa si wee dịrị na nyere si wee dịrị ụdị mmadụ aha epụghị inweta ọnọdụ ahụ mgbe ịmara ile anya ka anyị kpalata uche anyị azụ nwanne anyị nwoke abịala nke nwụrụ anwụ ugbu a o nweghị ebe ọ chere nke mbụ ọ fụtakwara o nwetara ya gịnị mezie mana o nwetara ya gịnị meziri enyere ya ọ nwụrụ ya nwe ihe ọma anyị kwugo okwu ya maka emere ndọrọ ndọrọ mgbe ahụ ndị mmadụ apụta na ndọrọ ndọrọ ga mee ndọrọ ndọrọ ya elezie anya mara nụ na o mewela ya bụ na n'ihi na ọ bụghị ihe ndọrọ ndọrọ ya bụ na enwere ohere na ihe dị otu ahụ nwere ike ime ọzọ mana ome ọzọ i chere na ihe ahụ ga-eme ihe mere mgbe ahụ ga-eme ọzọ n'obodo ya bụ Naịjirịa ọ bụrụ na aga ịtụ ibinye aka ka adọ ndọrọ ndọrọ ọ bụrụ na onye ka mkpọ aha ọ bụrụ na PDP meriri n'ebe binyere aka ma ọkwa APC meriri ebe ebinyere aka ihe ebe ka ọ gaghara inwe isi bụ ele anya onye jide mma onye ga-ekwuo si tigbuo zọgbuo n'ihi na ọchịchị Naịjirịa bụ tigbuo zọgbuo ịzọgbuo onye ọgwụ gị na ya iwere ọnọdụ ịzọgbuo iwere ọnọdụ mana ihe m na-ekwu ọgwụrụ gaghị adị mma ịzọgbuo iwere ọnọdụ ihe m na-ekwu ọgwụrụ gaghị adị mma ma ọ bụrụ ile anya gị hụ na o nwere otu esi mee ndọrọndọrọ ọchịchị ahụ na 1993 mgbe ahụ Abịala pụtara na SDP
nke a na-akpọ option A4 bịa wụ dịka ihe a na-akpọ gịnị direct primaries ugbu a ọ gwara ọ ga-adị mma ka ndị INEC gbasoro ụzọ ahụ mee ndọrọndọrọ ọchịchị ọzọ na Naịjirịa. ị mara ihe ga-emeni INEC agaghị agbaso ụdị ndọrọndọrọ ọchịchị ahụ bụ ewu na ọkụkọ amaala ihe. Ụdị agwa na-akpa mgbe ahụ abụghị ihe na-akpa ugbu a. Ụdị ndị mmadụ anyị nwe mgbe ahụ abụghị ihe nwe ugbu a. Ị nụkwara ihe a sịrị gị gọọmenti and the people ishu anyị nwe na ahụ bụ ịzụrụ azụrụ ga-azụrụ vootu azụrụ ọ bụghị nke onye obi dị mma ya ga-atụnyere gị ya. Ụfọdụ erechalari nke ha kemgbe with otu iko cup rice na puku naira ha erela nke ha. Ihe a na-eme anyị na mbụ they mortgage us. Biko ewela iwe biko ka m ga-ebe nọ anyị abịala na isi njedebe ihe anyị na-eme taa. Biko anyị na-ekele gị n'ihi na ya n'isi mbido telivishọn ihe ọbụla ị na-eme kpọnyere anyị ị ga-ahụ akara na-agafe n'ihu ebe ahụ ịkpa anyị ebe ahụ anyị ga-aza gị biko n'otu nkeji biko nye ndị Igbo ndụmọdụ iwepụ onwe gị na ọgbakọ anyị taa. Igbo bụ Igbo o nweghị ihe ọzọ m na-ekwu n'ahụhụ ọwụ na mmadụ ewetara gị ego sị gị bịa binyere ya aka lezie onye ahụ ọfụma. Onye ahụ bụ onye ga-enye obodo ihe ọ chọrọ. Onye ahụ ọ ga-abụ onye ga-eweta ọganiru n'obodo. Onye ahụ bụ onye ga-eweta ịdị mma obodo. Ọ bụrụ na ọ dị mma onye ga-ego ị nara ego n'ego anyị bụ ego anyị ego bụ ego anyị ka ọ bụ tinye ya n'akpa jee binye aka ebe ahụ ịma na itinye aka na onye ahụ ga-enye obodo ihe ọ chọrọ. Onye ahụ bụ onye ga-eghe nye obodo ihe ọ chọrọ sị gị bịa were ego ị na-akwa ego etinye n'akpa gị ijekwa megịnị ije binyere onye ahụ ị chere na onye a bụ onye ga-eweta ọdịmma obodo ga-eme ka obodo gaa n'ihu mee ka ụmụ gị gaa akwụkwọ mahadum na-atụfughị oke ego mee ka obodo dị mma ụzọ adị ọkụ a na-adị nri a na-adị ezigbo ihe a na-adị mmiri ezu ebiri. Igbo bụ Igbo ọkwa Don Steve nwanne unu nwoke bụchi amasị Igbo mekanụ rienụ ṅụọnụ na ọdịna mma mma. Nwanne anyị nwoke ụwa ma nke bụ eziokwu bụ na ekwutacha okwu anaghị asịkwa ka ekwugharịa ya maka ihe meziri emeziri Igbo na-akpọ ya nwa mma maka asị na ọ na-aba jụgide akwụ kapịa ọnụ ya mara na mgbọpụ ya eruola dịka o jiri dị anyị atala n'anụ nchi anyị taa anụ ele anyị ọwụzi ọkpụkpụ wụsara ndị mmụọ ma ọnwụ nkịta si ha riwe. Nke bụ eziokwu bụ onye Igbo onye Naijiria mee ihe kwesịrị gị ime were uche gị rụọ ọrụ anyere gị ego enye gị ego ị mara ebe ị kwesịrị ịbịanye aka ebe ahụ. Don't allow anybody to mortgage your mind. Biko ọ ka bụkwa ụwa m Afrịka ma na-asị unu ụbọchị nta ka anyị chọọ na were nchi unu anụ n'otu o si dịrị. Anyị abịara na isi njedebe ihe nke anyị mere taa nke gbasara ihe bụ gịnị ndọrọndọrọ ọchịchị nke a na-eme n'afọ na-abịa abịa. Anyị na-arịọ unu ka unu na-anọnyere anyị oge ọbụla ruo mgbe anyị ga-ahụ n'izu ụka ọzọ. A ka bụkwa m unu nwoke Eze Jiọfọ unu nke Jiọfọ jiri ogu ya gazienụ.